Houses were being demolished and nobody on their camera to say anything. The people that are now talking never said anything. Never even heard their voice, made a post to stop whatever thing that was going on. My kinsmen were crying, making one video, from one video to another video. The bloggers were not carrying the video. The content creators were not talking about it. Everybody was against them. My people, I want to tell you, it is high time you guys stop making Igbos a scapegoat in this country. Mr. President is doing well. Very soon you will say that Igbos didn't vote for Mr. President. We are going to vote for Mr. President this time around. After all, last election we didn't vote for Mr. President and he became president. So why do you not feel that even if we don't vote for Mr. President, he's not going to become president? He's going to become president. So really here it doesn't matter. So even if we vote for Mr. President, he's still going to become president. And if you don't vote for him, he's still going to become president. So stop making Igbos look like a scapegoat. All you want to do now is finally, if Mr. President becomes Mr. President, everybody will not see us as hate tribe, Abi. Say we hate Mr. President and we hate the leading party and the current administration. Abi, see, if you bath, go that place where you bath, go collect your clothes too. Go that place where you bath, go collect your clothes. We are a peaceful tribe. All we want to do is to do our business. And again, we are asking Mr. President for a favor so that he can release our brothers who are being locked up in different cells in this country, in different prisons in this country. And no come spoil our, put sansan for our gario. That is the only thing you can do for us. Even our senior brother, where they dear. Biko, if you see this video, Mr. President, sir, help and release our brother. Eze Ikuku, aka Anyidons. So no onye elizi ego oli akọ n'uche. Ha! Ọkwụrụ na-ebido uwe ebido. Anya kpọ ọnya mmadụ. Onye afụ ha n'ego ewele ego menyin ties. So no obi kubana azụgo mkpụrụ obi gị nwezighị conscience again. Now you are playing smart game you are playing. Ka ndị Igbo wee gọzie ndị eriri last. Ị na-akpọ obe gị na all these points you make here now, it will make your sense. But because you want to shop that money and claim mouth, you don't want to be enemy of Obi Kubana and other people. Because a little boy, yeah, that's why. Ije kwolo now. Na akoyeti. If you know Nyendu Nnamdi Kanu, na atoje ikpa ya afa because gini na ha gbara gị na Abuja na ikpo onya afa not against the law maka ọ bụ gị terrorist na atụ onye nga you nwezighị mind ikpo your brother afa ị na-akpọzi gịnị even senior brother ikpọwụzighị afa Anyidons, how the mighty is fallen. So ị na-eche ife ị na-akọ here na ị nwa na-ege ife ị na-akọ. Okay, now you made 3 points. Now first point bụ gịnị na ya atụrụ Tinubu akwụkwọ maka na ụmụnne anyị na their businesses na-emere nkọwasị last time ka anyị tụrụ Tinubu akwụkwọ. Number 2, ese na ya atụrụ ya akwụkwọ ka anyị wee hapụ ịbụ scapegoat ka ha bụ na-akpọ anyị bad region ndị na-agba ndị mba ọzọ mgba. Number 3, na ọ ka ewelu gbaa mbọ ka afọ na Tinubu mere anyị ebere were release anyị ndị be anyị ha ji fiakwaghị egwu. So because na agụụ tagburu nwa gị ịkpọzie agụụ oyi gị. So because na somebody na make a press with your own thing ị hapụzi ikwu okwu. No wonder. So no otu ekunu si anụ nwa ya family unu ọ bụzie na nwa gị dị stubborn ịma nzuzi ya azụ isozie nke ọ na-eme. Anyị done. So na anyị ga-ejizi maka na nkịta tagburu mmadụ ka pịbazie n'eze. So because of ife unu ga-elita ka unu ji chọkwuru mere ụmụ Igbo niile ka anyị gọzie ikwiikwi to squeeze us the same way Tinubu wee squeeze Muslim tickets or language
kita na pụtago to address Igbo Anyidons ifere onwe gị mee gị your boss bụ gịnị Obi Kubana bụ boss gị onya bụ your members so a manga against your boss gezi ife na-agwa anyị ebe a now ị na-agwazi mụ na ụmụnne m na because na agụ na-atagbu ụmụ anụmanụ ka ha kwụziela akụkọwara agụ aka so now you're telling us because na Tinubu na-egbu anyị agụrụ na-egbu anyị so we have to support him because na if we're gonna get win already Anyidons how the mighty is falling Anyidons gente ofuma ikwuru here now n'oge a na-akụwasị afịa ndị be anyị Obi Kubana ha bụ ndị friend gị ndị na-akwere gị ụgwọ iji eli nri iji bụrụ ọgaranya na o nwere ihe anyị kwuru mbụ ndị bloggers Anyidons no wonder nwamba anọ how the mighty is falling so Anyidons ịkala obi werukwu ụdị okwu na ndị Igbo n'oge a na-akụwasị afịa ndị ụmụnne anyị o nwere ihe anyị kwuru anyị na-amụ ha amụ oluzie na ha nwa na-abazi city bus movement ka ha wee balance ya onwe fa anyị bazi ime onwe anyị a scapegoat ifele mega Anyidons remember n'ọkwa anyị nwa bụ ndị Igbo ị na-agba na anyị bụ nke abụrụ nke ọzọ na-abụ scapegoat ọkwa anyị nwa na-azụ egwu gị o we supported you to grow kita na ịfụ na Obi Kubana na-agbalị 1 million 50 million 100 million now ịbanye na ka anyị tụgbazie elu APC akwụkwọ na Igbo land because na with us or without us that they can win Anyidons ifele mee gị na mmara gị ebe ịkwụ maka since ama na ebe a ka ị nọ ọ bụrụ sọ gị nwe ma ndị igwe ma ndị billionaires star nọ na gịnị that group anwa eji list fa Anyidons even ngụnwa remember ihe a ka ime last time ịbụ enyi akwa ọkọ na Anọba and akwa ọkọ bụ ngụnwa tiri egwu last na Asaba mgbe o mere birthday before emenye arrest luo tata you never say a word gbasara that guy onye nke irichala esonye ọkụ ezife na-akọla anyị now ka unu kebezie n'ego so n'okwu gị na-abụ gịnị ka unu tọbazie ego n'aka ndị APC werezie balansị afịa na emere nkụwasị ngwa gee ntị na isi na mgbe a na-akọwa shop ndị ọgaranya ndị otu gị na onwere ihe anyị kwuru anyị nwabụ ndị poor unu bụ ndị ọdịnaka anyị bụ ndị poor man so na mgbe anwa na onwere ife anyị kwuru which means na unu na-achọ na how to cover up ego unu spendere ngwa gee ntị everybody taa na Nigeria soka na Igbo na-ata afọ ọchị Tinubu o nwere ọ dịle mma that big man taa nwere 2 mansion akụwa 1 onwe 1 nke ya ka mma ị mara nwaanyị na-ere ogiri na ogiri ya gwụrụ agwụ nweghị nke o ji aka somebody nwere ka onwe 10,000 that 10,000 ahịa agwụ nke bụ worst mana ndị a nwere almost 20 Anyidons ha otu aka ede so they supportụrụ ka APC take ye over just because na ị na-ekwu na with Igbo or without Igbo that they must win na akwụkwọ nke mbụ atụrụ atụ na o nweghị uru ọ baala anyị na o butere anyị nsogbu so abaghịzi ime gị oppress na your right you give in so because na your enemy na-abịara gbaa gị egbe kpọrọ nwa gị nwaanyị kpọrọ nwunye gị gbafere ọsọ imechizie ọnụ bụzie slave no ịbụ onye arụrụ ma na Anyidons obi adịghị gị mma